amaka ekele egwu jegwu nnebe ekelekwa egwu nwayọ okwu amaka nke anyị Pastor Stone n'ime ego ogwe dịka eme a ọ meru ọ mere kaba n'ụzọ nwayọ nwayọ ndị ọgbọ hachara ụmụ ụzọ ndị ihe n'ọchịchịrị obi bịa ndụ jadi video kayaknya ada naik dia. Oke, dia. Ini kan ya. Kalau kayaknya. Ada dia di close semua ni mah. Ini sih. Maka safety lah. Hey, nak jumpa. Agak mana mau ya bang, nopo? Nak kurangnya waru. Dan nak jumpa. Gochi na ebe akụrụ ụlọ ka ọ bata na vidio. Chakwa n'ụzọ, mgbe biko protect ya na instrument. Biko safety na-echi n'ebe a ya agba ọsọ. Maka ndị ya agba ọsọ. Maka ọkwa agba ọsọ ndị vidio agba ọsọ. Mara ma mmadụ ma dị ihe niile. Iwu ere ndị oke ọha so mma osi wee nọrọ na-ejide ana ha nọ nakwa jide ana n'elu cheta tupu na ogbeghị ga-eme ana chusu n'enugwu abụọ ndụba anya ọsọ ya ọmbido mazọkwena mbido ba atọ ma mbido te ọkọ mere egwu bịa biko onye nwere ihe onye awe na Facebook